dị otu puku na narị atọ sobu n'otu People's Democratic Party PDP ahapụgo otu ndọrọndọrọ ha wee banyezie n'otu All Progressives Grand Alliance APGA. Ya bụ mmemme bụ nke merụbere na Prọfesọ Dora Akunyili Women's Development Center Ọka bụ nke a nọrọ wee nabata ndị ọfụ ahụ. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana jikwa akụkọ a wee bịa n'uju. Gọvanọ Soludo onye kọwara ụbọchị ahụ dịka ụbọchị tụpụrụ nnukwu iche na-apụga gosiri obi aṅụrị ya n'ihi na pati PDP achọpụtara nke bụ ụzọ wee na-esonyere ya bụ APGA nke ga-eduga ha n'ala ahụ kwere na nkwa. O mere ka amata na dịka APGA si nọrọ ọnọdụ onye ọbụla ha anya ma akwụkwọ na ya bụ ndị banyegharị aha nke a na-emezi n'igwe ọgbara ọhụrụ bụ nke onye ọbụla ga-eji kpọrọ ihe. Ọ gwara ndị ọhụrụ ahụ banyere n'otu APGA ka ha gbaa mbọ jikọọ aka ọnụ kwalite ya bụ ụgbọ na-aga aga. Gọvanọ Soludo kwere na APGA na-agba mbọ iwulite ọnọdụ akụnụba nakwa ọnọdụ mmadụ n'ebe ọ dị ukwuu ma gụpụtasịa ya bụ agụmakwụkwọ n'efu, inye ahụike maka ụmụ nwaanyị n'efu, ikesa mkpụrụ akị bekee nakwa akị Igbo dịka ihe ndị ahụ ọchịchị nọ ugbu a na-eme. Ukwe na ha ga-aga n'iru ime karịa n'ihi na APGA bụ nke na-eme ka ihe ruo onye ọbụla aka. Na mkpụrụ okwu ya, onye isi oche APGA na steeti a Barrister Ifeat Obiogere toro gọvanọ maka iburu ụzọ wee na-enye ọnọdụ mara mma maka ọtụtụ ihe dị mma ị na-aga n'ihu. Ọ na-agwa EBS okwu. Ọnọdụ Emeka Anya na-etu bụ na atụmatụ gọvanọ Soludo nke na-enyere ndị mmadụ aka mere ka ha hapụ pati ha nọ na ya ma sonyerezie APGA iji nyere gọvanọ Soludo aka gaa n'iru na-alụ ọrụ ọma o nwere maka ndị Anambra.